Ha, Zeruwa. Thank you, man. Nke ahụ itinye esu gị. Onye na-arị arị na onye na-ata ata afọ okwu. Ihe na-emekwa. Para mmesi ego ha na-eche. Ọgịnịkwa kwụrụ n'ọtọ na oke kwụrụ n'ọtọ onwe m. Ịma asị nsị emechi inside a ịma ọkada nna ya agụrụ gazi na-agụ m na ndị biko ọ ka ndị andụ thank God ụmụ nwoke na-ebi anyị mechin keke hypotes and ọ ji m ọsọ na mma kpọtarịrị onye aka tụgị gasa nere m na bitin osizie na ọbara uru n'ebe nwere mmadụ dịka gị na m agafe gị ọ fọziri ofu ka ị chọzi ka mmere a ọ ka isi anyị na-arị na biko ịnụ ya ndị fada na-eme shọtị mba ka isi anyị na-arị ma asa anyị na-agbatazi na-enye akwụ ụgwọ fada na-eme nsọtị na ị ga-achọ onye ọzọ na-eme biznes aka chiri ike o mere gị shọtị ọ kasị eme ya mana ajụkwa m ma onye were ebe fada ndị parish ndị ọzọ na ha na-ejekwa biko adịghị eme ụdị ka ya na parish biko onwe ebe m na-eje ego m leti chọọ onye ọzọ anyị na-eme biznes aka siri ike ka o mee gị shọtị